Gọọmenti Anambra steeti ekwego nkwa na site n'enyemaka Chineke ọ ga-emeli ọnọdụ ọjọọ niile ma hazigharịa steeti a maka ọdịmma nke ụmụafịa. Osote aka na-achị steeti a Dr. Ukochukwu Ibezim kwere nkwa n'ụlọ ụka be ha St. Lawrence Anglican Church mba ukwu kansụl Ọka South n'oge ụka pụrụ iche bụ nke akara iji wee merube ncheta afọ 25 Echichi Ukochukwu nakwa mmemme je nke ọma nke Venerable Chukwudi Ezeobi bụ vika nke na-agba egwu na ya bụ parish. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a n'uju ka anyị sonyere ya. Dọkịta Ibezim kwupụtara na ọchịchị ọkammụta Chukwuma Soludo na-agbasi nnọọ mbọ ike ịhụ na ewechighata ebube Anambra steeti ọkachasị n'ihe banyere nchekwa ndụ na akụnụba, ebe ọ kpọkuru ndị mmadụ niile nọ na steeti a ka ha jikọọ aka ọnụ wee hụ na ya bụ ebumnobi pụtara ihe n'oge na-adịghị anya. N'okwuchukwu ya na mbụ, onye ji ọkwa Archbishop Ecclesiastical Province of the Niger bụkwazi bishọp nke Ọka Diocese bụ Most Reverend Alexander Ibezim nọrọ oge ọ na-arụtụ aka na ịta ahụhụ so n'ihe kacha dị nnukwu mkpa na ndụ onye ọbụla kpọrọ onwe onye nke Kraịst, ebe ọ ga-enye aka ịhụ na onye dị otu ahụ na-eto eto ma n'ime mmụọ ma na mpụta ihe, ma dụọ ndị otu Kraịst ọdụ ka ha bụ ndị ga-agbanyesi ike inwe ndidi oge ha nọ na nsogbu ka ha wee nwee ike bụrụ ndị mmeli. Most Reverend Ibezim nọrọ oge ọ na-agụpụta ọrụ ọma dị iche iche ya bụ Venerable na-ahapụ St. Lawrence na-aga ebe ọzọ bụ Venerable Ezeobi lụrụ na St. Lawrence Parish, dụọ ndị na-ejere Chineke nna ọdụ ka ha bụ ndị ga-agba mbọ oge ọbụla ịlụpụta ebumnobi eji wee kpọọ ha n'ọlụ dịka ndị ndu nke nzukọ Kraịst. Onye ahụ akara ụka nziga ya n'ụlọ ụka ọzọ bụ Venerable Chukwudi Ezeobi kenere nnọọ Chineke maka obi ebere ya na-alụ ya kamgbe ọ malitere ijere ya ozi ma kwe nkwa ịga n'iru n'ikwesị ntụkwasị obi n'ọlụ Chineke tinyere ya n'aka nye mmadụ n'obodo dị iche iche. Ụfọdụ n'ime ndị bịara ya bụ ihe mmemme nke Sanwo-Ora Etele so n'ime ya kọwara Venerable Ezeobi dịka onye ije ozi nke Chineke kwesịrị ntụkwasị obi, onye Chineke jiworo wee rụọ ọrụ dị iche iche nye ụlọ ụka nakwazi obodo site na St. Lawrence Anglican Church dị na mba ukwu n'okpuru ọchịchị kansụl Ọka South. Abụ m Emmanuel Okonkwo.